Biko ya godu maka mee ha, bịa. Lee onye mara mma n'ụtụtụ a. Mmasị ị na-eti gị eme n'isi. Ị ga-ekpuchikwa n'ihe ị na-eche. Ịma na ọbụrụ anyị si ajụrụ ka ndị oyibo. Mana o were ife ị ga-agwa onye si n'ụlọ ọrụ gị. Mba. Ịma na anyị dị late. Mgbe etọbụrụ m si, ịdị oke na ọ dịkwa mma. O tego ka m fụrụ gị dị ise. Daalụ. Okay. Onye ọma. Ana m abịa, ka m weta akwa ukwu m ọsọ. Oke nke ọ sachugo anyị moto anyị. Mambo. Ngwanụ, ka m check godu. Ebe ọ nọ. If you show us this shoe fits in, what you can do? Gini nih gini. Dia okay. Kau am na ozam gini nih megi. Jom miri. Baby.
bịa na ị chọrọ mmiri? Echefu m gbanyụ ego ekwentị ya. Ewe n'iwe mana ọ ga-aka maka sọsọ gị jee achọghị m ka ọ bụla ọbụma gị ihe obi gị biko ka sọsọ gị jee. Na ihe agwụla m ike. Libya. Obi, mgbe niile ka ga na-ekwu ofe ya, ọ na-emepụ m ndụ n'ahụ. Mechaa ndụ gị. Ị na-eche tupu ikwu okwu ma just mepe ọnụ ikwu ife ọbụla? Ana m ekwu ihe ọsọ o dịrị n'obi. Otu ọ dịrị gị n'obi? Nna gị abụrụ ofe ihe. Ị nwere ike ichefu ihe mee gị mana mụnwa anaghị otu a. Ọ ga-adịkwa maka ka sọsọ gị jee ka gị na Ivo nọrọ. Amara, otego mgbe a mere ihe ga-emere obi aṅụrị. Ọ ga-adị mma ka mere ya ọzọ. Ka ime gị ime? Kedu ife ọba ka ị chọrọ ime? Otego na nne ka ọ dị m ka ọsịsọ nwa nọ n'ụlọ nka na-ekwe ka ime ihe. Kedu ife chọrọ ka ime? Ịma ihe m gabigoro, ọ na-agbawa n'obi. Ịma ihe m gabigoro. Amaghị m otu nwoke ka ị bụ. Ihe ọ bụla ime na ọ ga-emetụ m ka m gwa gị. Ndị chọọchị n'ihe onye na mmadụ ihu na-abịa bụ nkasi gị obi. Onye chọọchị ka Chukwu na-abịa ka ichefu ya. Azụrụla m gị ugboro anọ. Ị chọrọ igwe egwu? Onye dị ka Chukwu ebuka agụ. Nwa m gburu n'aka m. Ọ bụrụ nwaanyị. Ọ bụrụ nwa m. Ọ bụrụ nwa gị. Asị m ọ bụrụ nwa m. Ọ bụrụ nwa gị. Ọ nwere pụta. Obi n'ụlọ ọnwa atọ. Ọ bụrụ nwa m. Ọ kpọ n'ihe na anya m. Ọ bụ nwa m. Nwa anyị na-eleta. Nwa anago. Ka echefuo ya bigboro ndụ anyị. Kedu ihe ịchọ ka mme kịta na mma na ọ jagayaga m bụ nwa m. Mgbe m pụta nwa n'ụlọ nka m sị na ọ ga-abụ nwa m, nwa bụ nne ya na m ga-abụ ya n'anya kịta ọnụgo. Kedu ihe ịchọ ka mme? Gwa m, kedu ife na-eji gị n'ụwa gị? Ọ nweghị mgbe ị chọrọ ikwu okwu na ikwuo ya. Kịta kedu ife na-eji gị? Kwuo ya na kịta bụ mgbe ị ga-agwa m na enweghị ike inwe nwa ọzọ maka na ife niile megodu na nwa m. Ọkwa ya? Kịta bụ mgbe m mara sị nwa buru bịa bụ ihe ọjọọ. Ịma na anyị kwesịrị ije ụlọ ọgwụ mee test mana ịjụ. Kedu ihe eme? Ọ mana ịma na enweghị ike ịtụ nwa nwaanyị ime. Ọ bụrụ ya? Ego ole ka ewepụga ime ha.
Oh, ọ ga-abụzi na ọ Chukwu na-eme anyị ihe ọjọọ. Ama m na mgbe anyị na-ekwu na anyị ga-eweta nwa n'ụlọ anyị, anyị si na anyị ga-eweta nwa nwaanyị, mana ndị wasị mba na ịchọ nwa nwoke anyị ịchọ Jason. Kedu ife mere? So gịnị ka ị na-ekwu? Na m lụtara Jason, ọ m tụtara ya na ebe a na-ere spare parts. Amakwa, mana kịta ikwu ya ọ ga-adịkwa maka ichie ya ọfụma. Jason nwere ebe ọ tụtara ihe nọ n'ala lụọ ya, gị na-ele ebe ị nọ n'ime ụlọ gị. A sị na ọ bụrụ m ogote ụgwọ a. Onye nwere ụgba ndị n'ụgbọ? Onye nwere ya? Ọ bụ na ide anụ m. A sị na ọ bụrụ m ogote ụgwọ a. Biko, emezina ka ịdị holi. Ịdị lọki si obodo anyị anaghị egbu ụtọ si n'isi. Ị na-anụ? Mana m sị na ọ bụrụ m ogote ọgwụ nke a. Dịkwa na Jason buru gaa ahịa with Gimon. Dịkwa ya nwụọ. Dịkwa ya. Ifugo akwụkwọ ọma ihe ga-ezita anyị. Kpee ya anya. Echebe igote ife mana ọ bụrụ m ogote ife niile a. Akwụkwọ afịa ahụ gosiri isi oge zụtara ọgwụ ahụ. Gị na-ebu ọnwụ ka na-apụ. Ka ihe ị na-eche si na onye lụrụ di na-ede ori. Na-abịa. Ngwanụ, negodu ya. Lee gịnị? Negodu ya. Ọ gịnị bụ ihe a? Ọ ga-adịkwa mma na nna ajụ gị ife na-agwa m tupu iche na mbụ onye iberibe. Na-ajụ gị ife na-aza m ọfụma. Kedu ihe bụkwanụ nke a? O mebere ewe tupu Jason na-anwụ na-afụ gị kinolu sọsọ gị na-eche na maọbụ na bikos Jason ewe ụkwara na-eche mana mgbe m ji iweta chaja laptọpụ nwefuru ihe a. Kedu ihe bụkwanụ nke a? Ị mara ihe m na-ekwu ha nenụ ya. Ihe a bụ paternity test. Ọ kwuru na ije n'ụlọ ọgwụ jee mee test ka ịma na ịbụ papa Jason. Imezikwanụ test ka ịma na ọbara ya bụ ọbara gị. Gwanụ. Ihe dị wetere all these things. Ọ na-ajụ m ajụjụ. Ifugo gwanụ nwa gị ifugo nwoke jee n'ụlọ ọgwụ jee mee test mgbe ọ ma na nwa abụrụ nwa ya. Gwanụ mgbe m chọpụtara na arụ adịghị gị bụ mgbe m kwe ka anyị kọta nwa na be anyị ime m ihe a. N'elu ya akwụkwọ a gosi na mgbe m je na ebe dọkịta ọ gwa m na ị nwere iwe ịtụ nwaanyị ime. Mgbe ị na-eje n'ilu na-eme ihe sọ gị na ndị nwaanyị bụrụ mgbe m chọpụta ihe a. N'elu ya mana kịta abịara m ịgwa gị ihe ka m just furu arụ gị ga-adị. Ana m afụ ya kịta ọfụma. Ọkwa ihe a bụ ihe ị chọrọ.
Gwanụ m. Elebi wetara ihe. Ị na-ajụ m ajụjụ. Ị ka na-ajụ m. Mma ekwuzi ife nna. Ke otu isi ga-eche na m ga-eje na be Yvonne gote ọgwụ mgbe mma na ada meji ya mere ife ọbụla. Nene m n'anya, nne m. Biko gbaghara m. Gbaghara gị. Ke otu isi wee mee m ihe a? Ị wetara nwa n'ụlọ nke a mgbe m ma na mụ na nne ya dịrị ọfụma. Mgbe nwa m nwụrụ, ọ bịa ebe a na-ebezi akwa na-agwa m ndo. Mgbe ị chọpụtara na nwa abụrụ nwa gị, isi kike gbuo ya ka ime nne ya ihe ọjọọ. Ị nọ ebe a, nye ya nri, nye ya akwa, nwụ ya arụ, ọkpọ m nne. Ime m ka nkọkọ bụrụ na m bụ nne mmadụ, ọkwa ya? M kụzicha ihe niile, ị na-agwa m na ọ bụ nwa bụ nwa m. Hello, Mpa. Kekid. Ya dị mma. Biko, ị nwere ike ịkpọ m Inspector Obi na ka ọ bịa na be m kịta, biko nụ. Mba, obere film, ife dị dị mma. Ha si na obere film, ihe niile dị mma. Mpa, biko, kpọọ m ya. Ngwanụ, daalụ. Baby. Mwishan, biko gbaghara m. Biko gbaghara m. Hapụ nkịta. Biko gbaghara m. Hapụ gị hapụ. Biko gbaghara m, biko. Biko gbaghara m. Ka anyị kpaa ahụ ọfụma, biko. Biko n'udo. Ị ga-anwụta. Baby. Ana m egbu gị. Baby, biko gbuli. Anụ mpama. Efi. Ọ dị mma ka ịnwụ ihe niile mere gị.